Nwa agbọghọ ọcha abịa nga ọ bịa ọrụ esirelo ga. Okay, here's your food. Do enjoy your meals. Paka ị jiri paka tara m ya si dustbin. Ndị oke m ga-esi ala gị ihe ihe ọ m dere gị were akwụkwọ kamgbe aga hụ je ka onye ga-akagbu anya akagbu. Mmụ ihe a, ụkwụ ọkụkọ na nje na potato. Chineke nna. Ihe otu e were akwụkwọ na-akparị gị, che na a ga-ebutere gị ego, a ga-arụrụ m ụlọ elu nnọọ. Potato e ghere eghe ije ụwa ka ọwụ na owu ka ọwụ kọrị akwọrọ akwọ ka ọwụ nna m nna ele ihe.